ọma na-ege ntị, ana m ekene onye ọbụla nke onye chilu ya zelu. Anyị na-anabata gị na Igbo channel nke anyị bidoro ọfụ na YouTube. Ebe a bụ ebe anyị ga na-akọwapụta ọtụtụ ihe gbasara ndị Igbo. Nke a bụ nke izizi na ọtụtụ anyị ga-ewetara unu. Onye anyị jikwanụ wee na-emepe na-egupe ụzọ n'ụbọchị nke taa n'Igbo channel bụ onye o tosiri ka ị mara maka onye a. Ihe nji wee sị gị na o tosiri ka ị mara maka onye a bụ na ụdị ọnọdụ anyị nọ na ya kịta, ebe ọ dịzị ka a ga-asị na ndị Igbo amarọzi ebe ha na-aga mana ha amarọzi ihe na-eme ha, mana ha amarọzi ihe ha kwesịrị ịdị na-eme. Anyị na-achọ ịkọwapụtala unu na o nwee ndị ka ma ihe ha na-eme, na o nwee ndị ọ ga-abịa ịjụa ha agwa gị ihe ụmụaka na ndị okenye na ndị nwoke na ndị nwaanyị bụ ndị Igbo kwesịrị ịdị na-eme. Ọ bụ obi ụtọ na obi aṅụrị na nnukwu nkwanyere ugwu ka anyị ji wee na-anabata oke ada anyị nwanyị, oke ada ndị Igbo ji eme ọnụ, onye si n'obodo ebe ndị ma ife si apụta. Biko nyere m aka, a na-ekwu ekwe na-akọ aka na-egosi na ịghọtara na ife a na-eme. Biko nabatara anyị nwaada, ihe m ga-akpọgodi ya bụ ụfam na ọzala. Oke nwaanyị ka m na-akpụ ya, ada anyị nwaanyị. Biko nnọọ. Nna bụ enye ekene m ụfam Igbo mụrụ m ekene m Igbo bụ Igbo. Nna bụ enyi nna m. Biko ịnwa na ịbụrụ obele mmadụ bifo anyị agaba n'iru, aga m ekene gị otu esi kwesị ikene gị. Biko ụfam, ya analụ m ịtọ n'ichizu echizu. Nna bụ enyi odogwu. Ụfam Nna bụ enyi odogwu. ụfam Nna bụ enyi odogwu. ọ ka o mee. Nna bụ enyi ekene m. Ekenekwa gị. Na-eme nna m. Ama m na ụfọdụ na-ene anya na-asị ya kekwa nwaanyị nke ị na-anị ịtọ. Biko kọwara anyị, biko ka anyị bidogodu n'ịkọwatala anyị ife eji akpọ gị ụfam, mana kọwakwala anyị afa gị ezigbo afa a na-akpọ gị. Achọrọ m ka anyị nụ ya n'ọnụ gị. Okay, afọ a na-akpọ m Erika, mana nke dị n'akwụkwọ nke onye ọbụla ji malụ m bụ Eze Nwanyị Munachimuso Kpakpando Ebelechukwu Ụfam Ọzara. Ife na ọka gị mma n'ọnụ. Biko kọwa kenela anyị. Ndị oyibo na-akpọkwa m Stella, mana ịma na ya bụ Stella wụ Kpakpando. Okay. Ifrozi biko ka anyị yọkwa, biko ịma na ife a bụ ogige ndị Igbo ebe anyị ga na-agba mbọ na-asụ Igbo, mana unu ga-agbaghara anyị oge ụfọdụ anyị ga na-asụnyetụ ya ngiri Igbo, mana just ka ife niile wee na-aga ọfụma. Ana edokwa gị anya na ọ bụrụ onye ọbụla na-ege ntị na-aghọta Igbo anyị na-asụ. Biko ụfam, kọwa kenela anyị ife eji akpọ gị ụfam. Ife eji akpọ m ụfam lili nne bụ ụba. Nke mbụ bụ na echizuru m echizu. Ndị be nna m na-ezutelu m anya si na m emerugo ife nwoke na-eme, na o nwere ife bụ nwaanyị mebe n'obodo, akpọbata ya ka ya na ndị ichie, ndị nze na ndị ọzọ wee liko nri. And imekweni ka nwaanyị dị otu a wee bata ka ya na ndị ichie na ndị nze na ọzọ wee nọkọọ wee liko nri, obodo ya echi echichi. So ndị be anyị wee nechaa anya wee chọcha afọ ya etu m, afọ ya echi m, ewee si na ụfam na be nna m bụ oke mmiri.
mmiri gbara ọzara niile okirikiri ma gaa na mba dị na mba tere aka. Ụfam galụ ọ gafere ọzara, o si n'Udigaba gafee ọzara, gafee Amụrị ma kedu obe. Ụfam na-asụ n'anya n'ụdụ nọ ya mere ndị be anyị ji asị ụfam anị ka akụrụ okpo njọ na-asụ n'anya n'ụdụ. Ụfam bụ ife, ụfam bụ ife ọma. Kọwa kelele anyị nke anyị sụ kịta o nwere ka o si wee daa, biko sụọ anya obere ka anyị wee nụ ya ọfụma, wee kọwara anyị ife ọpụta. Ụfam adịghị ka akụrụ okpo njọ. Kedu ihe ọpụta? Na-asụ n'anya n'ụdụ. Ụfam bụ ihe ọ pụtara bụ it gathers the dirt and purifies it and makes it pure and clean. Eziokwu. Ụfam is God's bụ ụfam na njọ ọbụla abụ na njọ. Ihe ọbụla bụ ihe rụrụ arụ. Ụfam ọ batakwa na ụfam asachasịa ya mee ya o wee dị ọcha. Ụfam na-eme ihe ọma. Ihe ọma ụfam na-aga na mba. Ọ bụrụ sọ n'ọzara ka ihe ọma ụfam na-aga. Ụfam bụ ndụ, ụfam bụ akụ, ụfam bụ ụba, ụfam bụ ogologo ndụ na-arụ isi ike. Ụfam nwoke nwere ezigbo nwaanyị dịka isi wee nwee efu. Ịvụtara ụfam ihe ọma melụ gị. Onye nweta ezigbo di ihe ọma meli ya, ụfam ka ọ bụ onye ahụ nwetara ụfam. Ebee ka ụfam a dị? Ebe ka ọ kenala anyị ebe ọzara dị? Ọzara dị n'ime Enugu steeti na mpaghara ọwụwa anyanwụ dị na Naịjirịa. Ọzara bịa dị na Nkanụ, ịma na oyibo abịago wee na-egbuli ka o wee dịfa mma iji wee chịkọta isi na isi. Mana na Nkanụ ka ọzara dị, a na-akpụ ya Nkanụ West, ọ n'ebe ọzara dị. Ngwa na-akọwakwala anyị maka ụfam, so ewee nesịa gị anya wee chie gị ụfam. Enwere ike ịgwatụ anyị? Ewee chie m ụfam. Na-agakwa n'iru. Obodo chiri m ụfam n'ihi ihe m na-eme n'obodo mana mba mana Naịjirịa mana mba ụwa niile gbaa gburugburu. Abụ m ezigbo ụfam wee bịala ụwa. Chineke kere m inyere ụwa aka, inyere nwoke aka, inyere nwaanyị aka. Emerụ m ife ọtụtụ ihe dị iche iche mana mba mana obodo. O doo m anya ụfam, o doo m anya, ama m ihe ụfọdụ imegasigo. O nwere ebe anyị na-afụbu ya mana eje m n'anya afụrọzi m ya, mana ama m na onwe ngị nwa na onwe gị nsogbu nwere n'ebe ị nọ bụ na ị da achọ ka akọwasịa ife niile. Mana biko kọwala anyị ihe ndị ụfọdụ ama m na imego dịka ma n'ime ọzara ebe amụrụ gị, ama m na ịlụ ọlụ ha ụlọ. Kọwala anyị ihe ụfọdụ ahụ. Ife mmelụ dị ọtụtụ ma bụ ụba. Kọwala anyị ụfọdụ. Ọtụtụ ụmụazị enwero nne na nna. Ọtụtụ ụmụazị enwero nne na nna. Ma ndị dara ọlụ si ịma na ife ụwa kịta si ike. Ife ụwa si ike rue na ndị nke arụ na Ewu anyị ada anụzikwa ife ị na-ekwu ụfam. Anyị ada anụzi ife ị na-ekwu. Anyị ada anụzi ife ị na-ekwu. Chineke ji m wee nyelụ ndị mmadụ aka wee zụọ ụmụazị. Mgbe m na-etolite dịka nwatakịrị, ebumnobi m bụ na ọnwụ na m ga-enwenwu ike ịzụpụta nwa ụmụazị ịnarị tupu m esi n'ụwa pụọ, na obi ga-adị m mma. M wee bido na nwatakịrị mgbe m ka nọrị na ọta akara nye aka wee na-agba mbọ. Nna m chọkwa ije afịa wikendi n'oge ngwụcha izu ụka, nna dị sokweli ya
nweta ego m wee na-azụkwa ụmụazị mụ na ha ma ndị mụ na ha nọcha na ụlọ akwụkwọ ma ndị ọzọ. Ọ na-eru ebe 2012 m wee kaụntụ ruo ya 100, ya bụ narị. Obi wee dị m ụtọ. Ma ụmụ nwaanyị ajadu ndị di ha nwụgoro anwụ, anyị na-enyerufe aka, bido n'ufe afịa fa na-azụ, wee na-enwe ike, wee na-enweta ego, wee na-enyelu, na-azụkwa ụmụ ha, na-enyekwelu ụmụfe aka. Ana m alụkwa, ewugo m ọtụtụ ụlọ ụka na mpaghara ụwa dị iche iche, nke o nwekwere nke m nwụrụ na be nna m bụ Ọzala, Bethel Anglican Church isi Ọzala. Akwa m nwa ka Chineke ji wee wuoli ya ndị be nna m. A na-ewetakwa aka ebe 2017 a wee kinikwe mụ na ọtụtụ ndị dị iche iche obodo wee sị na ka anyị gbakọ ọnụ, ka anyị jide aka ọnụ, ka anyị mebie ihe dịka oru na amadi, na anyị achọrọzi ya na be anyị, na ọ na-ebutela anyị ọgba aghara. Chineke jikwa m wee rụọ ọrụ pụrụ iche, wee fụ na emere ihe ya bụ ihe, mebie ya na obodo anyị bụ Ọzala. Ma nyekwa aka, tinyekwa aka na ndị nke emekwara n'ala Igbo na 2018 kwa. O nwekwere nke emere n'Igbo ejelu na Igbo eme, mana enwere m ike ije nwunye bụ n'onwe m maka ihe dị ọtụtụ dịbe nna m na-eme na ya bụ ụbọchị. Mana mụ na onwe nke m sokwe na-arụ ọrụ n'okpuru wee fụ na anyị mebiri ya n'Igbo. Ihe Chukwu jigoro m wee rụọ ọrụ Igbo erika, na ịma na ihe dị n'ụwa na onye ọbụla pụtara ụwa ọjụba ese, jụọ okike kedu ihe o kepụtara ya ka ọ bịa mee. Onye mara ife ekepụtara ya ka ọ bịa mee, onye ahụ ebido mebi ị na-eme inwe ọṅụ, udo adị, ife adị, mbunie na-adị. So na mụnwa na onwe nke m kenere Chukwu okike abịa ama na m chọpụta gboo bifo na anwụ. So na ọ bụ na ndụ ka m nọ wee na-arụ ọrụ ọma Chukwu okike kepụtara m ka m bịa rụọ. Akwana ya bụ ụfa m. Akwa ya ka obodo na-echesi anya n'ihe dị otu a, na ndị nzugoro eligo nne, ma ndị bụcha ọgaranya buchara ibu, ụfọdụ n'ime ha kwa inwekwa ike ịmafa, ma ndị nụchagoro di, ma ụmụ nwaanyị na-akwụsị n'ezi akpọpụtasị, nyekwa aka akpọpụta ha n'ezi, wee nọkwarube nwoke tata wee na-amụ nwa wee nwee di. Orika ọbara ụba. Ụfam Ọzala. O nwere ihe akpachara m anya wee sị gị kọkene nwa obele, maka na ama m na Orika na ebe ndị obodo na-esi anya wee ịbụrụ obele mmadụ, ha ji wee na-esi anya wee chie gị Ụfam echie gị. O doo m anya kịta na onye na-ege ntị na-ajụ ese, na-asị kedu ife m ji wee nye nwaanyị ịtọ, kedu ife eji akpọli ya Ụfam, kedu ife eji wee chie ya echichi. O doo m anya na ifugo na onye a bụ onye kaja akaja bụ onye kwesị ịza afọ ọ na-aza, maka na ịma na ife ọzọ ndị Igbo anyị na-eme na-adịrọ mma bụ onye kunie o jee golo okpu mmemme tinye n'isi, jee chịla akwa ọcha wunye na-arụ, chọọ ofu afa tuo onwe ya na obodo ebe ọ bụla ị nọ. Onwe mbọsị mụ na Eze Nri na-ekwu okwu, wee na-akọwa nsogbu ndị na-eme otu a na-ebutela onwe fa, na fa ghọtara ife a na-eme ijije bunie, onwere onye echi gị ije na-aza afa, ọkwa nsọ anị ya na ọ dị mma na iwepụta nsọ anị ka ọ bụ. So nya ma anyị ji wee na-akpọpụta ndị dị otu a ka ị wee fụ na tutu echie mmadụ echichi na ọ nwee ife onye a na-eme, maka na a sị na onye egwu na-akpọ nwere ife ọ na-eme. Ụfam, biko kọwa kena ife anyị ga-akpa maka erika tata, mana ka anyị bidogodu n'ife gbasata anyị Igbo. Ị na-anya kịta ọ dịka a ga-asị na enwere ọgba aghara n'ebe ndị Igbo nọ. Ndị Igbo bụ ndị na-emesi ife ike, bụ ndị maala ife, bụ ndị nwere akọ na uche,
mana abịazịa ọ dị ka anyị amarozi ife anyị tosi dị na-eme. Biko chịkọta kene ife ọ dịghị ka ndị Igbo bụ na ife a kwesịrị ịdị na-eme. Anyị bidogodo n'ebe gbasatalụ ife ndị oyibo na-akpọ economics na business, ya ịzụ afịa. Maka onwe ndị Igbo ụfọdụ na-eche na ife na-eme bụ ịzụ afịa, mana fada eme ọfụma. Kedu ife ilo na ndị Igbo kwesịrị ịdị na-eme kịta ka anyị wee nwee ike inyere onwe anyị aka, ka anyị wee nọrọ n'ọnọdụ anwa eji wee mara anyị n'oge mbụ? Daalụ nna bụ enyi, ajụjụ gị amaka. Ajụjụ gị wee rikwa nne na akwa ajụjụ a na-ayọ ndị okike, a na-ayọ Chukwu okike na ndị nna nna anyị ha ndị gboo ka ha bịa wee bịa nyere aka ka ihe mmesi wee si anya bụ okwu ka ọ bụrụ na ntụziaka nke fa. Igbo bụ ndị gboo, ndị ama ama, ndị Chukwu gọziri agọzi, ụmụ Chukwu, ndị na-eme ife dịka Chukwu si wee chọọ. Mana Igbo bịazụrụ tụgharịzịa n'ụbọchị tata wee na-emezi ọcha achasị bute, ọchara achasị bute. O wee bụrụ ya bụ na alụ wee karịa n'ala. Nwa eze kwesịrị ịnọ n'elu anyịnya, ọ bụzi alụ nwa eze jizi ọkpa wee na-aga. O wee bụrụ oke ife, wee bụrụ alụ. Igbo ga-anaghị echite azụ ebe anyị si wee bido. Chukwu okike sịrị anyị enwene chi ọzọ belụsọ ọsọ nyanwa bụ Chukwu okike abịa. Mana n'ụbọchị tata o nwere ozi ụdị akara ngwa a na-enweghị, onweghị ụdị mkpikpe a na-enweghị, wee mee nwanne wee na-ele nwanne ya. Onye ya na nwanne ya mekọrọ zụkọrọ afịa, onye abịa ọghọgbuo nwanne ya ka o wee bute ike. Ndị be anyị wee na-eme ife dị iche iche. Na be nna m ebe nsi wee pụta bụ ọzara, anyị nwee nsọ. Ndị nsọ anyị na ọzara, nwaanyị ama mgba akwụnakwụna, nwaanyị gbawara akwụnakwụna. Ndị ichie na ndị gboo na Chukwu okike abịa ma agbakọta ya azụ, ihe esieri ya ike. Nwoke na-ezukwe n'ori, na-ewere ihe mmadụ n'anya ukwu. Ndị ichie na ndị egede na ndị ọkpụ na Chukwu okike abịa ma na-agbakọta ya azụ, ihe bịazi ọ na-esiri ya ike. Ị na-anya n'ọnya bụ nsogbu anyị nwere. Onye ọbụla na-achọzi ego mbute nke ọkụ. Anyị wee lozie ntọala ndị gboo, ndị ichie tọrọ anyị, ndị mụrụ anyị tọrọ anyị. Ntọala atọrọ anyị bụ na a na-enwe ihe a na-akpọ mmadụ igwe odibo. Ọ bụ nwoke, ọ bụ nwaanyị, asị ọbụla onye ọbụla chọrọ ịzụnụ n'ala Igbo mgbe gboo, onye ahụ ya ejeje gbaa oru, gbaa odibo n'aka nne ya ukwu ọ nne ya ukwu. O wee mụọ onye bụ afịa, ọ bụkwanụ nka ma ọ bụ ụzụ. Onye dị otu a mụọ ya, a na-amụ afọ 5, a na-amụ afọ 7, a na-amụ afọ 10. Tupu onye a anyị ga-eji nọchaa n'aka nne ya ukwu ọ bụ nne ya ukwu, ma ọ bụ ndị nke na-atụ ịfụrụ ihe anyị yi kịta bụ akwa ete, akwa ọcha. Ihe a bụ akwa ọcha, aka mere ya, ọ ndị Igbo na-eme ya gboo gboo. Ụmụ nwaanyị na-ejekwa amụ ya ka esi eme ya. Mana tata kedu nwatakịrị chọzụlụ n'ofe atọrọ onye na-anya, onye pụ anya ọfụ ndị ọgaranya, ndị kwugburu ego ike, ndị jisi ego ike. Onye nwasị oke ka ya jebe ka ya bute ego nke ya, arapụ ntọala atọrọ anyị. Akwụkwọ a na-eje tata ọ Igbo bụ ihe bidoro akwụkwọ gboo tupu ndị bịa tinye anyị n'oru, wee tinye anyị n'oru. Igbo nwere mkpịsị ihe ọbụla a na-amụ ya amụ. Nwata na-etolite, o nwere mgbe nwata ya elu,
ekewe nwata nwaanyị na nwata nwoke, ekewe nwata nwaanyị na nwata nwoke ka na-anọ ya na nne ya na-anọ amalụ nke bụ nke ahụ ọ chọrọ ịmụta, akpọrọ ya jee chọba ọkachasị malụ n'obodo. Ọ bụrụ na ọkachasị malụ adịrọ n'obodo, eje na mba ọzọ akpọnye onye ahụ nọ n'aka onye ahụ, ọgba odibo, ọgbacha odibo, eduo ya ụnọ, ifu onye ahụ ọ na-azụ ihe ọ na-azụta, anya eruo ya anyị. Otu akwa ka ọ dịkwa nwaanyị, kwa bịakwa akpọkwalụ nwaanyị, kpọnyekwe nwaanyị, akụzikwa eli ya ka esi ebi ezinụlọ, ka esi emekwa ife dị ụfọdụ. Ụmụ nwaanyị Igbo na-agba mbọ mgbe gboo tupu ndị tinyere anyị n'olu wee bịa, ndị ọcha wee bịa. Ụmụ nwaanyị Igbo ama ụmụ nwaanyị Igbo dịka ndị na-agba mbọ, mmadụ ụmụ nwoke Igbo dịka ndị na-agba mbọ. Mana abịazi taa, onye ọbụla rapụzie ntọ na anyị a ndị nna nna anyị tọ na anyị, a na-eji achọ ọrụ bekee. Ndị nke chọkwala ijeje zụkwa n'afịa, ha na-eji ya eme nke ọkụ. Anyị Igbo nwere nsọ, enwere usoro eji eme ihe. Itinye aka akwụkwọ ndị dịka ọzara, nwa ọzara ọbụla bụ nwaanyị tinyere aka n'ịgba asha, o nwere ihe o ya emepụta na ya bụ ego. O nwere ụdị ego sọrọ ya agbata na akwụna o ya eji baa uru, andị nsogbu ya eju ya arụ. Dịka otu anyị si wee kwuo okwu, anyị nwere anụgo m ọtụtụ oge ebe ndị mmadụ ga-anọ na-akpa nkata, na-akọwa maka nwaanyị, a na-asị na ịma na ife kachasị mma bụ na at least na o ji ife ọ na-eme wee baa ulu, wee mee nke a na be nne ya na be nne ya. Ya bụ ife ezise ọ gbagwoju m anya, enwere m ike ịghọta ya. Ada achọ nke itinye ọnụ n'ife a, nwaanyị jee gbaa akwụna, especially ma ndị na-ejesi obodo oyibo, ihe anyị na-afụ n'obodo oyibo karịa nkụ. Onye mesịa ihe niile a, ọ nata, a na-etu ya, a na-ebunye ya enu, efu onye nke bulu ọgwụ, efu onye nke mee 419, efu onye mee, a nata n'ụlọ, a na-ebunye onye enu. Ife ọ bụ ife kwesị ka ndị Igbo na-eme. Ụmụ ife a niile bụ n'ala Igbo adịrọ mma tata. Ụmụ ife a bụ ife melu Igbo ji wee nọdụ n'oru n'aka ndị ọzọ ruo n'ụbọchị taa, maka mpụ na aghụghọ. Igbo nwere nsọ, onye mmerụ anyị enyebi ya nsogbu eju ya arụ. So ana m ekwu ya mgbe ọbụla onye ebe mpụta nsị onye marụ na onye ga-afụ nwaanyị na-agba akwụna menwuru ihe menwuru afọ, ịmago eweta ihe mmere eke ya ụzọ iri, akpọpụ ewepụta ofuke n'ime ya, zikọ ụmụ nwaanyị menwuru ya. Akwụsịrị m ịgba mbọ jegbaba akwụna, mara na ihe dị na akwụna. O nwere ife dị na akwụna. Akwụna abụrụ ọrụ, ọwọ nna anyị na-abụrụ ọrụ, ori abụrụ ọrụ. Ọha niile bụ abụmọnụ. Onye ahụ ị na-ezu ego ya, ọrụ mmadụ ka ọ bụ, ọrụ Chukwu okike kele ya. Ịma chi nke si ya, ịma mmụọ nke si ya, ijenali ya nke ya n'ike. Ndị be anyị ụfọdụ bịa asị na ife nwa ji wee bụrụ nọọ ife ndị ọcha na-alụ nna nna anyị fa ka ha na-eji je nata. Ụgha. Eziokwu. Ịma nwe na mmadụ melụ gị si ka ijeje megbuo onye a. Ọ ndị mmụọ ka ọ dị alụ, ọ ndị gboo, ndị nna nna anyị ha ka ọ dị alụ, ndị ichie na ndị egede na ndị ọkpụ, ọha ka ọ dị ala ịbụ ụbọ ihe ọjọọ mmadụ mere gị. Nke gị bụ ịkọsalụfa fa ewere aka fa nụọ ọgụ. So n'Igbo ya anaghị akite wee bidogodu site n'ụzọ ntọala atọrọ anyị. Imebe ihe ntọala atọrọ anyị ka ife ga-eji dị mma. Abịa bido ụmụbanya bụ ọrụ, onye mụsịa ya eduo ya unu, onwe enu ndidi wee mụta ọrụ. Onye jee kịta ife ụmụazị kịta asị gị na ya na-eji ịgba bọị, ọgba ya 6 months, o buru ego gị ya ọgba ọsọ. Kedu ka onye a esi baa uru? Kedu ka ife ya esi wee dị? O nwere ife nchọ ịjụ gị. Ụfam ịma na o nwere ife ikwu, ama m onye ịbụ ọfụma,
ama m ife imego, amakwana m ife ị na-eme, ama m otu ị na-esi eme ma akpọọ gị n'ebe a na-eme ife. Ana nwee ihe ikwu sị nwaanyị gbala akwụna nwaanyị mere ife o kwesịrị ime wee meta ego, onye ọbụla melụ ihe karịrị ihe ngị nwa mego, onye abịa kwụrụ n'akụkụ gị ka enene unu na-abụ ife nchọzi ka m kọwalụ ndị mmadụ ma ka anyị nebanyekere anya na ya. Maka na ife ị na-akọwala anyị, ị na-asị na ọ dị mma na mmadụ nwere ndidi. Ịmago, ọ bụrụ afịa ka ị na-amụ ịmụ afịa ọfụma, ọ bụrụ akwụkwọ ka ị na-aga ịgasị akwụkwọ ahụ ike, nwee ndidi. Mgbe ị gachasị ọfụma, iwee pụta, iwee lụba ọlụ, ife ọbụla nwere oge ị ga-enwe ndidi ya. Ndị nwee ndidi, ife niile anyị chọọ n'ụwa na ị ga-enweta ya. Ka anyị nebekana anya n'otu isi wee ka anyị fụgodo otu ngịnwa si wee mee, maka ọ bụrụ ọsọsọ mmadụ ikwu ka anyị maa ma ị na-ekwu ịbụ talk and do ma ọ bụ ndị sụrụ oyibo. Dukena anyị ka isi wee jee akwụkwọ, kedu ka anyị malụ ma ị gụọ 1 gụọ 2 ka ị gụrụ 1 gụọ 10, ma nwe nna ba gụọ 1 ọzọ a ga-afụ afụzia ka onye ma gụọ 10, ajụbazia nke dị n'etiti ofu ịbụ ịtọ. Ife anyị na-afụ bụ ofu na ili. Ka ọ kenela anyị bido na ọta akara ka isi wee gụ. Ebe m gụrụ akwụkwọ erika. Agụrụ m ọta akara na Ọzala, gụọ ọta akara na Nsụka, gụsịa ọta akara wee banye nke ka ọta akara nke a na-akpọ akwa sekọndịrị, akwa na Queens. Agachara m ọta akara gaa praịmarị, ọta akara na praịmarị bụ ofu ife anọ. Maka ha ncha niile ọta akara. Chelo ịma na ịbịa were ụfam gị anyị na-emegoju anyị ịma na ịrarakwa otu ị na-eme imeghere na anyị anya nnọọ na anyị ma arọ n'idi. Chelo ijere ezigbo ọta akara, anyị ma jere ezigbo ọta akara, ibu slate ijiro slate wee jee akwụkwọ. So rapụ nke a kọba ejesizi ọta akara praịmarị skuul. Aga m asị na anyị slate mma mpụtara ebe asị asị na nwaanyị chizu echizu, onye chiri echichi ya na ndị ichie na-emekọ, a na-asịrị asị. Ejiri m sileti gaa, mana agara m nke a na-ede eji white chalk ede ihe na blackboard. Agụchasị m agụrụ m na Nsụka, agụrụ m nke ọta akara, gụchaa ọta akara banye nke praịmarị, mechie nke praịmarị banye nke sekọndịrị. Praịmarị m o nwere duto ọhịa m na-ekwupe inyelu ndị mmadụ aka. Mgbe m pekwa mpe ụjọ abịa ndị mụrụ m na enwekwara ike ofu ụbọchị atọrọ m, bikọsị na ihe m na-eme bụ awụcha m arụ n'ụtụtụ m pụọ na-agagharị n'ogbe na-achọ ụmụazị ndị onwere ka ọra ha mkpọrọ ha, nnabata ha, na-akpọta ha be anyị wee na-enye ha ihe. Nna m wee sị m na ya sị akwa mụ abụ na mama Krismas, but na m ga-agbaba mbọ na m ga na-agba mbọ wee mmesi ike fụ na m na-agba mbọ wee ka ọ bụrụ ego nke m nwa ka m ga-eji wee na-azụ ndị ụmụazị ya m na-akpọbatachala ya na ya ga-enyekwara m aka. But na m ga na-esozikwa ndị ọrụ, maka nna m nwere ọtụtụ ndị na-amụ ọrụ n'aka ya, ndị na-agba odibo n'aka ya. Ọ sị m na mma na-esokwefa wee na-eje, so that na ọ bụkwanụ na akwụkwọ ụgwọ akwụkwọ amụnwa wee wezielu nya bụ ego wee na-enyere ụmụazị ya na-enyere aka wee bido. So gụchaa elementịrị, gụchaa kindergarten, gụọ elementịrị, gụọ sekọndịrị skuul na Queen of the Rosary Secondary School Nsụka, gụsịa ya banye mahadum. N'ihi ịhụnanya m nwere na mahadum Nsụka, ihe m chọrọ ime m n'ụtụtụ bụ petroleum engineering, mana n'ihi na mahadum Nsụka enweghị petroleum engineering, wee gụbazia chemistry, wee gụọ pure chemistry na mahadum nke Nsụka. Gụchaa ya bịazie Port Harcourt, jee mahadum nke Port Harcourt wee gụọ petroleum engineering. Agụchakwara m ya ma mba ofesi ma ndị nke ịma. Enwekwara m nke a na-akpọ doctorate ka dọkịnta. Enwechara m fancha, enwekwa m na humanities na divinity, nwekwa na community
n'ofu isi ga nwekwa na community management anyị ma anya ọnụ mbọ ọsọ onwe ndị be anyị na-asị n'ọsọ onwe ihe akwanụ mgbe ọbara ka kwụ ọtọ gem ohere dị ala ọ bụrụzi nkịta ka mma na-ejezi na-agụwasị isi n'afọ gara aga ka m gụchaziri nke m gụrụ wee sị ka m zuzu ife ụmụ m gụtarazịa gụtabazịa ka m wazuzi ike ka m na-arụkwa ọrụ bekee m na-arụ wee na-enyelụ ndụ aka so ihe m gụrụ ejika ihe m gụrụ agụcha m injiniarịn ma nke a na-akpọ o nwekwe nke dịka medical of non-living thing, condition monitoring, health equipment, health management, aqua part of engineering, part of mechanical engineering. Agụchasị m fancha niile. Ama m na onwe ndị a na-akpọ certification ịkọwazi ha anya ma nne maka ama m na unu ji obodo Igbo eme certification n'akụkụ certification elike because n'ihi magonu na-abịa na nka na ụzụ ị nwere ike ịlụ nwa ọrụ na nka na ụzụ na ọ bụrụ na ị nwere onye bụ ife a na-akpọ asambodo n'ihe dị iche iche maka ihe ọbụla nke ị na-eme na nka na ụzụ, engineering, science and technology. Engineering na ọbụla ị ga-eme enwecha certification ya. Certification ka nkụ nna m ka anyị benete ya n'ọfụ na certification akali ka ọ bụ lubrication, ka ọ bụ vibration, ka ọ bụ condition monitoring, ka ọ bụ ultrasonic analysis, ka ọ bụ general condition monitoring, ka ọ bụ akali na mana ife nji wee chọ ka ikwe maka ife a bụ na ọ bụrụ ama m ife m na-eme wee kpọbata gị ka ị bịa gwa anyị okwu ana ọ dị mma na ụmụ nwaanyị na-ege anyị ntị bụ ụmụ nwaanyị Igbo onwe ndị nọkịta na-asị ihe o ji ekwu ihe ọghọtakwa na ihe a na-akọ oche na ọ dị izi mmadụ ije mee ihe a niile ọ na-asịsị mee ya mee ji wee sị gị ka ị kọwa kena anyị ka ha wee maa na inwe ndidi wee gụọ ife niile a na-agụ melue ya n'isi. Ife ọzọ nchọ ịkọwa bụ nke onwe ndị ụfọdụ n'ebe a na-asị ihe o ji eme ya mee enwere m ezigbo ndidi. Nna m nwụrụ afọ 19 naanị. Nke a mere afọ 19 naanị nna m nwụrụ mgbe m nọ secondary school. Mana duto nkuzi nke ọ kụzielu m na ntọnaanị odobe mmalụ na nwaanyị malụ mma maka na m na-elote mgbe mpempe o nwere nwoke Bayelsa dị ọcha. O nwere nwoke Bayelsa dị ọcha bụbugolu sinetọ n'ụmụ nwaanyị malụ mma ịpụta ụmụ nwaanyị malụ mma ha na-ejegharị. Elote m mgbe mpempe ya na nna m wee na-akpali ụkpali ntị m wee gafete o wee sị nna m chei na nwa ya nwaanyị amakakwa na ọ dịkwa mma ka o jee Miss Africa. Nna m sị ya wa ya nwoke wee na nna m wee kpọọ m sị m nwaanyị ọma m bịa nọdụ ya na m wee nọdụ ya na o wee sị m na nwaanyị ịma mma dịkwa mma na mma nwaanyị ịma mma dị mma mana nwaanyị mmalụ mma na-enwere ụbụrụ isi na-enwere ife o nwere ike iweta ka e wee dozie obodo maọbụ anọdụ n'oche na-akpa nkata. Nwaanyị enwere nke o nwere ike iweta na ya bụ nwaanyị dịka oroma amịchasịa ya etufuo ya na dustbin, etufuo ya n'ikpo afịfịa. Mịa nọ ndụ mịa nwụrụ anwụ na m anwakwana anwa sị ka m jeje were arụ m wee kpaba ego. N'ọnụ nna m ka m nọ wee nụ the beautiful ones are not yet born. Ọ sị m na nchekwalụ na mmalụ nwa akwa m fụrụ nne m asa mpete akwa m fụ na ọma mma mana n'oge na-adịghị anya kịta na mụ ya ahụ ama ndịzikwa na ihe ka mkpa bụ na m gba mbọ mịa nọ ndụ mịa nwụrụ anwụ mgba mbọ fụ na m na-agba mbọ jee akwụkwọ ọfụma mụta ọlụ aka
mmadụ ihe m ga na-eme na o nwere ebe erutere ka eme ife na mpụta ntụta alụ nke m na ntinye eji ọkpa na m tinyekwa ego n'otu a bụ ihe ga-eme m mma ma ewee kwuru wee pụ iche. Mana ọ bụrụ na o nwere na m nwere ihe m nwere ike iweta na a na-akpa nkata na nwoke na nwaanyị mara mma na onye ọbụla na-achụ ya nakwa mfu nne m na nne m bụ nwamewota apụ n'anwụ bọtụ na ọ bụrụ onye ma ya pụkwa n'ezi na ya afụ ịchọ ihe ụfọdụ na ya dị n'anya. So okwu a nna m gwa m wee banye m na ntị. Ọtụtụ oge mụ na ya yelu na-aga, o nwere ebe ya nwee ike ịgbafe, o nwee ike afọ ụmụ nwaanyị ụfọdụ dị aṅa. Atines nna m bịa ọmara ụma buru m gbafee. O nwere ebe a na-akpọ Weekend Hotel na Nsụka ebe ụmụ akwụna na-anọ. Ọ bịa oburu m gbafee ebe ọ sị m na m na-enakwa ndị amalụ mma nsị ya na ha amaka. Ọ sị m na ifefe ha na-arụ gba afịa ha na-atụ mgbere onwe fa na mafọrọ ka ndụ fa dị na ma laikiri ụdị ndụ a na ọ dị mma. Nsị ya mba na ọ dị akwa mma. Ọ sị m na m na-eche n'ebe ha bi na ebe ha bi na ọ dọrọ mma. So na ọ bụkwa na nsị na mma wee sị ka m nwere onwe m wee tụba mgbere na akwa o mechie nnọ dịka ụmụ nwaanyị ala na mgbaba mbọ ka m wee fụ na o nwere ihe m ga-eweta na enwe ụkparịta nkata ọbụla a na-akpa n'otu a bụ ihe ga-eme mma ma dị mma. Ọ bụrụ na ọ bụrụ ya na nwoke ọbụla ga-achọ ka ọ bịakwute m na onye ejecha oje ogwu ibia onye ejecha ogwu ibia mgbe ị ga-amara ya na eburu o nwere ihe m na m na-akpọ ọ sị na public toilet. Ịghọtago? So ya bụ okwu ya bụ ihe wee banye m n'arụ wee ụjọ ezigbo ụjọ ya bụ ihe wee jide m n'ụjọ na mgbe ọbụla ihe ọbụla m na-eme nsị onwe m na m achọrọkwa ka ndị a achọrọkwa m end up ka ndị ka nwaanyị ga-ebi na Kadariko Hotel ọ Weekend Hotel biri na one room okike wee nyere m aka wee nụ ekpere m wee gbaba mbọ dịka nwatakịrị. Ihe mekwara na eji wee kpọna m ụlọ mgbe m pe mpe bụ na nna m si na m na-echu afa ya afa na nna m kwetere na ya akpatago ego so na nwa ya nwaanyị na m esokozu mana ọ fọgetikwa n'olozie n'ọnyanwa bụ ihe si m na mgbaba mbọ. Weekend lue esolu m ya magbunye moto pụọ na akwata. Ọ na-egbu efi ga-eliche 12 nkwọba ọbali ya nkwọsị ọbali ya nlesi ndị mmadụ were ego ya. Ụkwụ efi ya niile mụnwa ya asa. Ndị ga-arụrụ chacha nsa anya bụ ụkwụ efi nsacha mgbe ọ ga-abịa ka ọ bịa a na-akwụ 10 kobo. Mgbe ọ ga-abịa ka ọ kwụ onye sara ụkwụ efi ụgwọ ọfụ m ka m pụta asali ya aka wepụ ihu. Ọ sị m bịa nwaanyị nsị ya nna m ihe akwụ m ụgwọ na akwa ọrụ ka m rụrụ. Ịghọtago? Na site maka nna m bụ general merchandise na site ụfọdụ ebe o nwere site ọ na-alụgasị ọrụ ebe a na-alụsị ụlọ nna dijekwa ede mgbe m pelu mpe weekend holidays ejie m nya bụ ebe solufa ndị kọ emisie cement na sand m nwere solu buru onye ọbụla m nwere ike ibute mburu. Mgbe ọ ga-abịa na mgbede ka ọ kwụ ụgwọ ọ bịa ọfụzie m ka m pụtara sị nna na nwata nke a na-echukwa afa. Mana UNN ana m eje vacational job na UNN mgbe m pe mpe elue mgbe ndị sandwich ga-abịa mgbe ahụ anyị ga-anọnụ na ezumike eje m jee de nrute nne ede afa m ele anya aka ịbụ nwa onye dị otu a nsị ka abụ ahụ na m abụrụkwa nwa ya biko unu were m n'ọrụ na-abịa abịa iwe ọrụ. O nwere ike mgbe anyị arụchazi ya bụ ọrụ anyị na-ama akị akwụkwọ ndị sandwich anyị na-efiche bọọdụ ndị sandwich anyị na-azakwa classroom ndị sandwich. O nwere ike mgbe ha ga-emecha klaasị na mgbedezi anyị azachakọ fichasịa bọọdụ mgbe ha ya enenebezi exam nenecha anya bịa makịkwa ndị nkụzi enye anyị ansa ụsa ule o nyere ha anyị wee maakị ya. O nwere ike mgbe m na-eje rụchazi na-anata mfu onye ahụ mgbe m na-erejista mgbe m na-edenye afa m ka onye ahụ nọbe nna m
ihe m ga na-afụzi bụ na ihe afụkwara m nwa gị dị otu a ihe nna m ga-asị ya gị hapụ ya bụ nwata n'otu afọ so o nwezi mgbe ọ ruru nna m kpọna m vileji nna m akpọna m vileji ka nna m kpọrọ na m vileji echebe nọ na vileji ka o ya ebi izu ụka ọbụla ụbọchị ụka ọbụla nna m ga-anata ka ọ bịa fụ m wee na-eso nwanne ya nwoke nwunye nwanne ya nwoke bụ onye nkụzi nwanne ya nwoke bụ bọsa na Ụmụeze Boys nwunye ya bụrụ primary school teacher n'Ugwu Ndara primary school n'Isi Ọsa n'Anụ Igbo so m bịa soro m ya bụ nwunye nwanne nna m wee jebe skuul elukwe m na skuulu m netecha anya ihu ụmụazị na like chade nna m nata ụbọchị ụka onye m enwe obere ego ga-enye m bụ a na-akpọ pocket money nrute ụmụ nwaanyị a na-elesi kpọf na fish roll mbịa agbazi iche m ha ego ha ga-eji wee na-azụ afịa ha na-ebu o mezie ha pụtara m ụgwọ gem isi afịa pụtara na ya anyị eke so mgbe nna m bịa nọọ ihe dị otu a ka m na-emekwa na vileji ụmụ nwanne ya kpọọ ya meeting ụmụ nwanne ya kpọrọ ya si ya na ọ ga-akpọrọ nwatakịrị a naba ife a na ebe obi na n'ọfụgo nọ na nwaanyị ka ọ mụrụ onwe ya akwa ka nna m si kpọchite m azụ na Nsụka ịmara ọfam ka mbịa ọfam ịmara ka ọ gbugo m tata ihe anyị na-akọ echekwa m na mma onye bụ mahadum na m amaghị onye bụ nekwa anya ọtụtụ ndị mmadụ na-asị kedu onye a na-asụ otu a ọ makwa ka esi asụ ọzara be ha na nke anyị si na ibigo na-akpọ na gị n'ụlọ mama oge anyị nọ n'ụlọ ma ị na-asụ ka ihe anyị na-asụ felete fete ndị agba elu ịmakwa ka esi asụ anọrọ m ọnwa na abụọ n'ọkara ana m asụwa ala ọfụma ana m asụta ọzara ọfụma ama m asụ ya na ihe m na-asụ Central Igbo bụ maka ndị Igbo ndị ọzọ ka ha wee nwee ike wee ghọta ihe m na-asụ na ọ bụ ukwe asụwa m wawa ana m asụ anọrọ m n'ụlọ ọnwa na afọ na abụọ n'ọkara anọrọ m n'ụlọ ahụ na-abụ n'ọkara abụ m onye ihu ime obodo na-asụ ụsọ ma ahụwo m ebe ị na-ete egwu ịmara ka eji ama ihe ukwu na egwu ndị be anyị ete egwu ọhụma ọ dị m n'ọbara n'ala Igbo ọbụla nwa afọ ọbụla bụ nwa afọ nwa afọ Igbo ọbụla bụ nwa afọ eziokwu daalụ ihe Igbo na-amasị m ihe Igbo na-amasị m ọfụma nke a bụ eziokwu daalụ fam ife ọzọ nchọ ka ịlụtụ aka o nwere ndị ụfọdụ nọkịta na-asị onye a na-eme ha ihe o ji wee dị n'otu ọ dị ihe o ji wee na-eme n'ihe niile agụ akwụkwọ niile eme ya bụ n'afọ ime ka ọ ghọta ife a na-akọ biko amamma onwego ụmụ ya mụrụ ncha maka ndị ụfọdụ cheka ife ndị ekwe ya bụ ụfọdụ na-eche onye ọmụgokwa n'ụmụaka onye gokwa na nwatakịrị ala ọmagokwa n'ife ndị na-ezo ụmụaka biko kọwara anyị enwere m ụmụ amụgo m ụmụ ka nzikọ gị ụmụ m efu na enwere m ụmụ amụghị m nwoke na-abụ kala aka dimkpa ọ dị mma na igosi ka ndị ụfọdụ ghọta ha na-akọ. Nke nnukwu agụchago mahadum. Ifugo na ọ gụchago mahadum. Nke nnukwu agụchago mahadum. Nke a kịta bụ nwa m nwoke. Chelu ka m mee ya ka e wee fụ ọfụma. Nye m nwa obere ohe ka m tinye ya ebe a ga-afụ ọfụma. Nekwa n'anya o, dimkpa mmadụ. Wow. Nke a bụ nwa m nwoke, apịa bụ Soku.
ọ Okay. gụchago mahadum Eh. ka m Biko. zikwe gị onye nke abụọ Okay. ka m zikwe Akwa maka ndị nke akwa bụ na-achọ odogwu maka ndị na-achọ itinye application. nke awụ nke abụọ odogwu Chimodogwu. Hey. Biko. Daalụ rinne anyị afụghị ya. Daalụ rinne. Ife nji wee kwuo ya bụ ka ụmụ nwaanyị anyị wee ghọta na mmadụ nwere ike ime ife niile a ịfụrụ na ịchụzụ echizu abịa n'akwụkwọ ịgụta akwụkwọ abịa n'ịzụ ụmụaka ịzụpụtago ụmụaka abịa n'ime ihe ya na mmadụ ga-emechanwu ihe niile a mmadụ ekwesịrị ịdị na-agbaghalị na-eme ụmụ ajọ ife niile a na-eme ka ihe na-achọ ịne onye dịka ụfama ọ bụrụ na nwaanyị dịka ụfam ga-emenwu ihe niile a zụpụtakwa ụmụaka ifugo na ụmụaka kaja akaja ụfọdụ n'ime unu nkịta na-achọ ọ bụrụkwa emechaa isendeba m tekst si na nwa gị dị arọ one ka nwa ya nwoke dị na nwa gị nwaanyị dị mba emesịa ịbịa eme itie m anya akpa anya ọfụma ka anyị magharị njụ. nna bụ enyi nna m ụwa adịrọ mfe ịfụrụ ụwa adịrọ mfe nkọbalụ gị iji ụwa m chi ga-eji chi ga-abụ eziokwu mana mma m wee na iji ụwa na-akwa m aka nsị ka m tọgbọrọ na anya ebe nọ eziokwu nnekwa anya fụ ụmụ arụ a Chukwu nye m ọ na-atasị m obi nnekwa anya n'ezi fụ ụmụ alọ nọkwa n'ezi na-enweghị nne na-enweghị nna ọnya na-eme m mbịa m kinie jebe ọrụ gbaba mbọ ka m fụ na nni dị na tebụl na ụmụazị ma ndị enwe nne na nna nwere onye ha ga-abụ nne ha teta ụla ma ọha ma na onwe ha teta ụla ha sị hai ekene dịrị Olisa na Chukwu okike abịa maka nọ ndụ o nwere ebe ọ dị mfe mana onye na-eche onwe gị anya i wee duo onwe gị ndụmọdụ nna agwa ndị mmadụ si ọ bụgodo na o nwere abụmọnụ dịnụ si na ọgụnwa ya emechi nya bụ abụmọnụ maka na ịkwụ aka nọdị agụụ ewere gị takụ na ọ bụrụ ndị Nsụka so onye si gị na ọ dịrị izi mma ịfụrụ mmalụ tata mma ịfụrụ ndị otu a akwa afụfụ ụwa wepụtara mmadụ n'ime m eziokwu akwa ngwa gị na nna m nwụrụ 29 years ago nna m nwụrụ 1991 mgbe m ka nọrọ secondary school mana Chineke ma ihe onye ọbụla ga-abụ bido n'ụtụtụ kwadobe onye ahụ ụmụ mbọ ahụ nọ na-agba mgbe pam nọ ndụ abịa atanyịsị akpọchie m n'ụlọ atanyịsị skuulu mechie akwụkwọ mechie akpọchie m n'ụzọ ka m hapụ ịpụ ezi nwanyị ka m hapụ ijekweje bido na-agba mgbele mana anọketere ụmụ nwanne ya kpọọ ya si arapụ nwatakịrị ya na ọ kakwanụ mma na ọ na-agba mbọ na onye ọkwa isi na ọ na-echu gị afọ maka na ọ pụọ na-adịsị na ya ajụọ ya ma nwa gị ọ sị na ya bụrụ nwa gị ka e wee nwee ike wee nyekwa ihe ọ chọrọ ime sorry so afụfụ erika that 29 years nna m nwụrụ ịma na omenala Igbo ka dị sie ike mgbe a nwaanyị ajadu na-ata afụfụ mgbe a rie nne ọ mụ nwazuru onwe m na mahadum ana m eme ncha nke m mụtara na ọnya mere mgbe UNN enweghị ebe a na-eme petroleum engineering or chemical engineering mgbe emebe chemistry ihe mmụta na chemistry mgbe m nọ Queen of the Rosary Secondary School ka m ji wee mebe ncha mebe ụmụ mebe bleach mebe ude nwa mgbe ọsha ka a na-akpị ya na Nsụka wee na-ele onwe mgbe bụ m ga-ebute n'afịa asị m na ụmụdụ n'afịa n'izu a jiri nji na nke m chara ọcha mburi ya n'ọnụ ụlọ ntinye ya na tray bupụta ya n'iru ụlọ dọba ndị ogbe abịa na-ego mmekeshọn na nke a na-ele n'afịa bụrụ 10 naira nke ma bụrụ 5 naira ka afịa na-aga mmezikwelu nke mmadụ daka butekwe n'afịa asị m na nke nọ n'afịa n'izu a dị laita o megidezie mụnwa akwụsịzi ibuje nya bụ ụmụ na ncha m na-eme n'afịa ele
ihe m na-emezu bụ mbịa mezie ya ndị ogbe niile wee mmanwụ na nke m na-adị ọnụ ana na-agba ụfụfụ ọfụma ma jebe ma Bishop Shanahan Hospital their laundry service njekwuru ha jeje yoo ha na supply ihe ụmụ na ncha benetere ha ọnụ ndị afịa na-ele like 2 kg 100 naira mụ a na-eresi ha 2 kg 50 naira ha na-eri ya ha bịakwa ha fụ na nke ha na-adị mma and ihe nyekwere m ọṅụ imebe ya bụ ncha na ude bụ na arụ m dị too sensitive. Ọ bụ na ndị bịa saa akwa aka m etupusie m wee mụba wee were ihe ahụ m mụtara na secondary school wee mebe testing mebe research wee mepụta ncha bụ nwa use saa akwa ọma mmerụ m arụ n'aka. Ọ ka nsi wee bido wee lebia wee makwara na ụmụkwe ndị ọzọ nwekwara ụdị arụ a nwere njeche ma ndị laundry services na Nsụka onye nke m bịakwute nsị na mma elesia ya try ya wolu na onene ya na ọ dị mma ya bịa kwụ ụgwọ akwụta nsi wee nwetebe afịa. Nna m na onwe ya mara m na nna m na onwe ya na-emekwa afịa osisi ọ na-ebupụ mba ofesi. Ofu ụbọchị njekwe na Nitel ka m make call ka m kpọọ ekwentị na Nitel ka m kpọọ ya m wee fụ onye na-ajụ ese nna m onye a na-ajụ ese nna m wee bụrụ ndị China m wee ebelu m wee sị na ọrụ afọ nna m ka a na-akpọ ife a na-ahụ ka ọ na-akpọ ọkpọrọ afa papa m wee na-agwa somebody okwu na-asụkwada China m wee belu o mechie kọl nsị nna m biko ya ewe n'iwe na anụrụ m afọ m ka ọ kpọrọ kedu ihe nwoke a mere. Ọ sị na ha na-achụ ya na otego na ha anụbere onu ya na otego aka ha na-anụrụ onu ya and na o nwere afịa o kwesịrị ibutere ọka na-ebutebere. Nwesị ya na ngosi unu be nwoke a ihe m gwara unu na ga-emelụ m ya asị m wee kpọrọ ha wee naba wee rutebe anyị wee zikọ ha foto nna m wee si ya nọ nna m mana ọmụgo na afịa osisi ya na m menyelụfa aka akwa ka nsi wee bido wee zụbakwa afịa osisi. Nnọ mahadum na Nsụka ọ na-elu mbọsị Tọzdee mgbede Tọzdee agba n'ama ọtụkpụ maọbụ ịda akwọba osisi kwọchasịa ebulu m ya na 911 nnataba Nsụka nnata Nsụka achọta moto supply ya ha nọ n'Aba nke fọlụ m nlesi ndị timba na Nsụka na Nsụka ihe a ka m nọ wee na-eme wee na-enyere onwe m aka na-enyekwuru ndị nna azụ aka na-enyekwuru ma ụmụ nwanne m aka. Ihe a ka m megidere wee zụpụta onwe m na mahadum. Ka m pụta mahadum nsị na m abịakwa Port Harcourt bịa mee savụọ gbarụ Naijiria oru ofu afọ. Mgbe m bịakwara ịgbarụ Naijiria oru a ewee tinye m na ebe ndị na-egwupụta mmanụ m wee rutekwede wee fụ na ụmụ nwoke ha na ọtụtụ n'ime ha na-agba mbọ mana ha enweghị ike ị na-eyi akwa dị mma. M wee lote na o nwere ofu t-shirt ngolu one time na Wrangler mgbe m nọ mahadum na Nsụka na Lagos. M wee lue sị ka m jee ka m gotekwuo ya na dị t-shirt amaka please ka m were ya bido afịa. M wee lue Chukwu wee nyere m aka wee bụ na t-shirt ngo 2000 mgbe m nọ mahadum. Ọ bụ na ha nọzi na ha na-elezi afịa iwere ofu enye gị ebụa igolo ofu enye gị ebụa. M wee were ego 2000 mana ihe ngoro ịtọ bụ 2100 mana mgbe ngoro ihe ngoro ya wụ 2000 naira. M wee were ego niile m ji wee chata anya bụ t-shirt wee nata Port Harcourt. Nrutebe m na-arụ ọrụ onye m bịara nsị ya nna anyị na alakịkwanụ m akwa gị ụbọchị nyenụ m obere oge ka m chenji eru gị ebe akwa gị na-adị na m ga-enye gị akwa machalụ mma.
nye ho na nke a nsị fa mba jee ka ihiche ya ịsụọ ya Igbo ịtọ ma na ọ ṅacha enyere m ego mana ọ bụrụ na ọ ṅachara wetalụ m ego. Ha enwee ike ịghọtanwu nwatakịrị nwaanyị na-eme agbarụ Naijiria oru ofu afọ ka o si eme otu a. Ana m enye ha maka na ama m afịa m buta bifo maria a lot of people sizie m nne mbiko na m changezielu ha wardrobe ha totally. Mgbe m jeche CDC on Friday, I jeche CDC NYSC on Friday. Mgbalụ jebe Enugu, o nwere nwoke na-ele akwa n'Enugu ebe ọgba ete a na-akpọ Arab Mall. Nje na nke Arab Mall ebuo m akwa, mbuchesi akwa, mbute nnata Port Harcourt, nnukwu knapsack m na-ebu n'azụ na-esi m na-ekwo eru m n'ọnụnụ ike. Nele from Arab Mall njebekwe na-ejekwa Lagos Idumota na-ejekwe banyekwa Ọnịcha. Ozi na Ọnịcha nwoke m na-ego akwa na Ọnịcha Friday mgbe ụzọ dị so Owerri Ọnịcha road dị very bad. Mmeche CDC m jebe Ọnịcha atanyesi nna anọ n'Ọnịcha, nna anọ n'ụzọ 1am 2am maka na ụzọ adịrọ mma. Nrute na nke Sister Rita Uneti si m gịnị nsị asista ka ekwana ife mmemme na mama mgbanwu na-ashawu ashawu ego one dịkwa na ashawu na ihe ọrụ anyị arụ erika. Mbịa ngo mụ ka afịa mgbe ọbụla na-ego dị ma na afịa ngokwe ya afịa nkwụọ ya ụgwọ ngo ya afịa ọkpọọ m si m na otego ya ji wee na-agbalụ m ọnya mana ya afụgo na m bụ ezigbo mmadụ na ife ya emenụ na ya akụziri m ụzọ m wee si ya nna anyị ngwa m ọ sị m na ego a njikwa agụ ya afịa dịkwa ya mma o na onye fụ onye na-agba mbọ enyeli ya aka. O wee sị m na ego a nji azụ ya afịa ga-ezu m ije Dubai wee nata. Nsị a na m efetube Dubai ka m mesi jee Dubai ka m mee ọ sị m na m rue Port Harcourt m jube ese ndị na-eme Dubai visa. Nwanne m nwoke m wee juba na ese ndị na-eme Dubai visa agwa m mee Dubai visa nje Dubai and enwe m test adị m eje achịkọta ekwu ọnụ ejero m 12 dozen market ejero m dozen market. Ịgbadata na hotel ị nọ na ya ifu ndị franchise all those European franchise fanodina with their card. If you agree they will take you a buru bus taxi ha buje gị na shop ha izu afịa and mgbe a ebe m na-arụ ọrụ bụ ebe a na-egwupụta mmanụ eji anya ụgbọala and m ga-enye ha ihe dịkwanụ to their taste. So within 3 days, mbia Dubai on Thursday, nne-elute nrapụ Nigeria on Thursday, nne-elute Dubai Friday, Saturday, Sunday, shop Monday night, anatago m Nigeria. Tuesday morning, ihe a ka m megide bido jebe ma London, bido jebe ma US. And ife na-eme nwechezie ndị na-enyere m aka elue mgbe a na-eme sales. Ngotesie n'ọnụ anyị ka m nwee ike lekwuo n'ọnụ anyị. So nwanne m onye si gị na ọ dị izi asị ka ọ bụ ọzi ka m jegide one time ahụ na-adịrọ m mbịa necha anya si na akwụkwọ a m na-atakwanụ ka ebe m nwere ọrụ oyibo m na-arụ ka m fesike n'ọrụ oyibo ma m wee kwuo ofu nwanne m nwoke wee si ya n'afịa gị ihe na-azụ nekwuo nke a tinyekwuo na ya bụ afịa. Tata nwanne m nwoke ahụ bụ aka kpara ibe ga-eriche eriche. M wee fesizi ọrụ oyibo m na-arụ m na-ejekwe skuulu. So onye sikwa gị na ọ dị izi mma niile m malụ bụ afụfụ malụ m mma. Biko ị ga-agwa anyị onye ama iji wee kpọta gị n'ogige ebe anyị na-agbasa ozi ka ị wee nwee ike ịkọwalụ ndị ọzọ. Onye ife a bụ ife anyị ji wee nechasị anya wee sị na anyị ga-eguzobe ogige mgbasa ozi ya ka anyị wee nwee ike ịdị na-akpọbata ndị Igbo. Ịfụrụ kịta na
akụkọ a niile ịkọ ka ị na-ekwu okwu, onye ọbụla gelụ gị ntị ga-amụta ọtụtụ ife n'akụkọ a ịkọ. Ịbụ nnọọ ụdịrị mmadụ anyị chọọ na Igbo Channel a, and ana m ekene gị n'ebe dị ukwuu. Ịfụrụ na ọtụtụ ndị mmadụ onye akụ ji adị mma mmadụ ịkwụba aka ọtọ na-eme ife ọ ga-abụ ajụọ gị ebe ọbụla akpa gị aka ekwu okwu ga-akwụla ọtọ. Ana m ekene gị otu isi wee nwedị ike ime ka anyị malụ, maka onwe ya ọ ga-abụ ọ bụla ọsị hei kedu ka ọ ga-esi wee kọ maka nke a, ka ọ ga-esi kọ maka nke a, mana ọ nwere nnọọ ife na-akọrọla anyị. Biko Chineke nna ga-ekene gị. Just before anyị arapụ gị maka anyị ewego oge gị nnọọ n'ebe dị ukwuu, kwukene nwa obele maka ihe gbasara ndọrọ ndọrọ ọchịchị na otu isi afụ ndị Igbo si eme, na otu ndị Igbo ụfọdụ enwere ike ịma ihe ha kwesịrị ime. Ya kedu ife iche na ndị Igbo kwesịrị ịdị na-eme n'ihe gbasata ndọrọ ndọrọ ọchịchị ma ọ politiks ma ọ bụrụ ndị oyibo n'ihe gbasata Naijiria? Akọnyetụkwala anyị ihe iche maka Biafra. N'ebe ife jụrụ ọnụ, m na-agakwa ebe dị iche iche ma mahadum ma ọgbakọ dị iche iche na-ebusekwa ya bụ ozi ọma wee na-agwa Igbo si anyị kọnataba, ka anyị nataba na onye ajụrụ ada ajụ onwe ya. Onye ajụrụ ada ajụ onwe ya. Mana ofu ihe m na-agwa anyị bụ na akwa na ebe ihe ọma dị ka anya ụfụ na-adị. Ọ bụrụ na Igbo adịrọ mma, o nwerekwa na onye ya afụ anyị anya ụfụ. Akwanụ sọsọ ndị Igbo na obodo anụnwa a na-akpọ Naijiria bụ ihe nwere mmụọ ijikọta aka ọnụ. N'ile anya onye Igbo, mgbe ọbụla onye Igbo jere, onye Igbo anọdide ọlụsa ụlọ basaa, ọ chọrọ dị mma na ọ bụrụ be nne ya. Ndị mba ọzọ, ndị ugwu ka ọ bụ ndị ọdịda anyanwụ, one ka ị na-afụ na-eje na mba ọzọ bịa ruo ebe ahụ lụsa ụlọ ọ basaa. O nwere ọnọsọ ndị Igbo, mana ebe ọ bụ na ọ dịzi otu a na ana anyị ndọrọ ndọrọ ọchịchị, Igbo ga-ejikọta onwe ha aka ọnụ nataba. Na ma gwu ya ebe ọbụla akpọrọ m oku ka m bịa zie ya bụ ozi ọma, ana m asị Igbo na onye ajụrụ ada ajụ onwe ya, na oge erugo mgbe anyị ga-enenyebe anya n'ụlọ, na ọ bụrụ anyị jee na mba anyị arụọ ụlọ developụ ebe niile, mana ịnata na be ndị Igbo ụfọdụ ị na-ajụ onye awụchalụ manshọn niile ọ rụrụ na mba Ifeanyị, ọ bụrụ na mkpọkọrọ ụlọ bụ ihe nne ya ma ọ bụ dibe nne ya. Igbo meelu onwe anyị ebele, anyị ga-ebidogodu nataba na asị na akụ lue ụlọ amara onye kpalịa. Eziokwu na ihe mkpagbu dị nne, mana mkpagbu anyị ga-ewezi na akpagburu gị rie n'isikwa ka ịkpagbuo ndị ọzọ. Ndị nke anyị rọpụtara ka ha jeje kwuchiere anyị ọnụ anyị na Naijiria, ụdị agwa ha na-akpa na-ebekwu mmadụ anya mmiri. Onye ligo ọkụjie ogwe ka onye ọzọ hapụ ịrịpụta, ọ dị mma? Akụjiri nke ya ọ bịa ligo. O kwesịrị enye ndị a anyị bụ Igbo n'onwe anyị, onye anyị rọpụta, onye a jee, ọ bụrụ na ọ rue, o nwere ife obodo Naijiria na-enye, a na-enyegeche mpaghara obodo dị iche iche ha ga-eji wee dozie ebe ha. Ọ bụrụ na onye ahụ emerụrụ anyị ihe kwesịrị ime, ụmụ Igbo anyị sopozuru anyị kwesịrị ịgbakọta aka ọnụ jụọ onye ese, anyị zipụrụ gị ka ije kwuchiela anyị ọnụ. Anyị enwere ụzọ, anyị enwere ọkụ, anyị enwere ụlọ akwụkwọ, anyị enwere ụlọ ọgwụ, scholarship ụmụazị enwere. Onye bịa o weta 1 bag of rice, oke ya mmadụ 18, ọ sị na o meela anyị ihe. Elukwe mgbe ọzọ anyị atụnye akwụkwọ, onye ọbụla apụta. Ihe m na-agwa Igbo nke mbụ bụ onye ajụrụ ada ajụ onwe ya,
ka anyị fụ onwe anyị n'anya, mmadụ na o nwere onye ga-afụ anyị n'anya karịa onwe anyị. A sịrị na ozu si bụ isi, enyi ka nwanne ana. Anyị nwere ike sị na ndị mba ọzọ fụrụ anyị n'anya, ọ bụrụ so ofu onye na-aza anụnụ ebe na be nna ya, ọma nwa onye ọzọ ga-apụta. Mgbọsị ọ ga-eru ka ọ ya adị, ndị ọyị ahụ ọma mfụ ya akpọ ụmụnne ya bụ ihe ga-enyere ya aka. Mana mgbe ọ ga-anatazi ụmụnne onwere ozi onye o mere ọgaranya. Na m na-elota ihe nna m gwara m gboo mgbe ọ nọ ndụ. Ọ sị na akụ ada anọbụ ofu onye, na ọ bụrụ na Chukwu nye gị baa gị ọgaranya, gị kwado ndị niile nọ gị n'akụkụ onye ọbụla ị nwere ka inye ha, maka na mgbe nya bụ akụ ya esibe gị pụọ, o nwego ndị i nyere ya, ndị ahụ i nyekwere ya bịakwa ha erotekwe na nna ha ukwu ọ na nne ha ukwu mekwere ha ọfụma, ha enyekwere gị. Ọ bụrụ ya bụ na akụ ga ama nkọ akọ. Mana ọ bụrụ na ndị ndọrọ ndọrọ ọchịchị onye nke luo ọ chọọ ka ọ bụrụ sọsọ ya, a sị na Igbo enwe eze. Ihe merụ na Igbo enwe eze bụ na onye na-eme ihe ọjọọ ụmụnne ya ga-ebu ụzọ fịa na-arụ nọrọ onwe ọsọgodo gị bụrụ nya bụ eze, a sị ga eze rikodo. Anyị ya anachikwa azụ, fụọ onwe anyị n'anya, nyebere onwe anyị aka. Ịna-anya n'anya ndị abịrịba, ilu abịrịba taa ka ihe a na-akpọ abịrịba bụ small London. Maka gịnị? Abịrịba ji ntọ na ana nna ha dobere ha. Kalụ ukwu wesa okpogo, Kalụ nta eje nwa ọgụ dị n'ime ya. Mgbe Kalụ nta gara anụ nyaba ọgụ, bifo jebe nyaba ọgụ, ya na Kalụ nke ukwu atụ alụ wita ụmụnna, na Kalụ anaghị ejekwere ije buru gị agha gị anụnwa. Ị ga-akwadokwe mee ka oshọn ezinụlọ ya dị mma, ya azụ ụmụ ya agba ndụ. Mana tata ewegoro ọtụtụ mkpemkpe dị iche iche ghasasị anyị isi. O nwere ozi onye na-atụ ụjọ. Ọdịnala anyị ga-anachi n'ọdịnala. Ọdịnala aghara ndị na-eje ụka ije ụka. A na-agbara ọdịnala ọsọ maka na ọdịnala ada anabata asị, ọdịnala ada anabata mmegbu. Anyị nachie n'ọdịnala, anyị ewere eziokwu wee na-aga. Onye anyị zipụrụ ka o jee nọchie anya anyị, olu ebe ahụ nke e nyere ya weletara ụmụ o weleta ya. Onye scholarship na mgbe gboo n'obodo na-atụkọta aka ọnụ zipụ mmadụ obodo oyibo ọjọọ akwụkwọ. Mana tata one ka a na-emezi. mana ụfam gekwa ntị, kedu ihe kpatara na onye ezipụ oje o mere ihe kwesịrị ka o mee, onye anatakwa olukwa mgbe ọ ga-echọkwa ije ọ bịakwa were ego. Kedu ife mee na anyị adịghị echetala onye a? Nna adị anyị oge nke ọzọ ezipụ gị, imerọ nka ịne anya n'obodo, ife niile onye a kwesịrị ịlụ. Ọ bụrụ na akwụkwọ ka alụ, ọ bụrụ ụzọ ka alụ, ọ bụrụ na ọgwụ ka alụ, ọ bụrụ ọkụ dị n'obodo. Ka ife mee na elukwa mgbe a ga-atụ ọtụtụ ndị obodo, ofu ndị obodo amakwa na ndị emerọ ihe ha kwesịrị ime, agbakọtakwa aka ọnụ zipụkwa onye anwa ya jebekwa. Nwanne m agụụ kalịrị. Ọnya mere mmadụ dịka gị, mmadụ dịkwa ka ndị ọzọ ga-eji wee bịa na-enyebe anya n'obodo. Ya mere m ji asị ndị be anyị bịa nnata ka ha dozie obodo anyị. Ọtụtụ na ndị be anyị rụrụ ụlọ factory na mba ọzọ, eme employ other people a na-arụ ọrụ de. Onye ji ego ga-enwe nkwuwa okwu. Ọ bụrụ na ha bịa rụọ factory ahụ n'ụlọ be anyị, ha rụọ ya eme employ ndị be anyị, onye ọbụla afụgodo ebe o si enweta ihe ọ na-eli. Den oluzie mgbe ọzọ onye zipụrụ onye ahụ na-emetara ya, onye ahụ enwe ike wee jụọ ese. Mana nke ịbịa n'obodo ụfọdụ, ịbịa n'obodo Igbo ana Igbo ụfọdụ, ọ dị nnọọ ka gasị n'ebe ọ gbara ọsọ agha. Nnewi na ọnọdụ ha nọta maka na ha tụrụ iwu. Onye ọbụla ga-arụ nke ọ niile ọ ga-abịagodo na Nnewi rụọ ya na mbido. Igbo ndị ọzọ ṅụmilu Nnewi. Tata Nnewi bụ oke mba.
ọtụtụ ndị akapara ide ga-eriche bụ na Nnewi ka ha nọ n'ala Igbo. Onweghị ụdị factory na-achọrọ abịa ndị be anyị asị gị na a ga-egbu ha na onye gburu ibi ya. Onye a na-egbu bụ onye aka ya dụrụ ọcha. Ada agbarụ ndị ajọ omume ndị ajọ mmadụ ọsọ ihe a na-emebi ịkatarụ ha arụ. Ma mụnwa na-ekwu okwu tata dịka eze nwaanyị dịka ụfam na nwafọ Igbo ọbụla nke nụrụ ihe a na-ekwu tata wee chee echiche wee sị ka ya nata n'ala Igbo ka ya bịa mmepe ala Igbo wee nwee ike wee nyere ụmụ be anyị aka. Amoosu ọbụla ga-ekiri eji m ikike echiche echiri m wee na-ekwubi okwu wee dịka ada Igbo wee sị na nwafọ Igbo ọbụla nke ya anata Igbo si ka ọ bịa mepe Igbo ka ọ bịa mee ife n'Igbo ka Igbo wee dị mma ka e wee nyere ndị nọ na mpaghara ime obodo aka. Amoosu ọbụla ga-ekiri ịtị ya anaghị etigbu ya. Onye ọbụla ga-eji ọgwụ maọbụ iji afọ ya jee na-alụsị ọbụla ka o wee megide ya mee ihe ọjọọ anaghị etigbu ya. Ọfọ nwaada na-ele ụmụ be anyị bụ ndị Igbo onye ọbụla na-ataba. Nwata Igbo ọbụla ọ bụ nwoke ọ bụ nwaanyị onye ọbụla na-ataba. Onye mụta ebe nke obi na Ifeanụ na township ka ọ hapụ ịkwụzi ụgwọ ụlọ ọzọ ya alụ ya bịa rụọ ya n'ụlọ. Ọ bụrụ nwa obere factory, ọ bụrụ ndị nke na-ele bread, ọ bụrụ ndị nke na-eme tissue paper, ọ bụrụ agrik si bịa nataba ka bịa kọba ugbo. Ifugonu korona emere kịta agwaghị anyị na ihe jikwa ụwa bụ ndị nni emechiri. Ọrụ ugbo anyị adakọzi n'ugbo anyị na-erizi nke oyibo mere anyị eji wee nwụọ ya dị iche iche, kansa, diabetes, nke a na nke ọzọ. Mana nni akụnyelu na anasị na anapụte bụ ọgwụ. Ndị be anyị nata ha bịa kọba ugbo ha mebie anụ na nke buru ibu nke a na-akpọ mechanized farming. Emebia mechanized farming pipu elijigodu nke bụ nri na onye agụụ ji n'afọ. A politician mebiri obodo bịakwa wekwe 5,000 nye ya na ọ bụrụ na o yeru 5,000, 1,500, 2,000 enyekwa onye ahụ asị ka ya megodu ka ya wee fugodu nke bụ nri rie. Eziokwu. Igbo ga-ejikọta aka ọnụ anyị bụ Igbo too much. Onye Igbo ga-eji 1 naira ọkpa ashịna ga-akarị onye Hausa ji 100 billion. Abịazie na-elunyere anyị anya ka anyị kwụsị chọm anyị gbaa izu ụmụnna agba ndụ. Onye ga-elekwe ụmụ nwanne ya, onye ga-elekwe nkata anyị na-atụ alụ a na-atụta anajidekwa onye ahụ. Ndị be anyị na-eme ọchịchị ndọrọ ọchịchị ha na-atụ nsọ ana ụjọ, ha na-atụ Amadioha egwu. Mana ibute Baịbụl ha da-atụ Baịbụl, ibute Koran ha da-atụ Koran egwu. Ka anyị nachie n'ọdịnala, anyị were ọdịnala anyị edozi ebe anyị. Ọdịnala bụ sayensị, e wee dozie o wee gaba ife wee gaba. So Igbo ka anyị kwụsị ikwu okwu, ka anyị nyomie ihe ndị ọzọ na-eme. Ihe ndị ọzọ na-eme bụ abịa ha atụkọta ụlọ ọnụ kwuo ka ha ga-esi mee ihe a na-eme otu a. Ma e nwere ọgbụgba ndụ jikọtere gị na mmadụ n'ụwa anyị nọ tata, onye ahụ ya ele gị. Ọkụ ya ọnya bụ nsogbu anyị nwere. Yes. So ka ihe ọnya bụ nsogbu anyị nwere. Kedu ife ị nwere ike ikwu maka Maazị Nnamdi Kanu na mbọ ọ na-agba? Maazị Nnamdi Kanu jisi ike na mama ntufu nke m na nke onye asị ya. Ndị oyibo si monkey no fine, mama like am. Amara m onye Nnamdi Kanu bụ, mana o mepere ya bụ okwu, ya bụ mbọ ọ na-agba so mepe nwa n'onwe nke m anya. Ọtụtụ na tata na mma nsọ anyị mara omenala Igbo malisie ya, abụ m eze nwaanyị tata. And udo dị na ndụ m tata pụrụ iche. Enwere m udo, enwere m ọṅụ. Akwa ihe mmụta chadịrị ihe Nnamdi Kanu na-egwu ya jisi ike na onye na-agba ọsọ, onye na-eje ije ma o ruru ebe ọ na-eje na ọ da-akwụsị. Otu ọ dịbalụ njọ ya adị mma. Isikwa mgbe ị bụrụ onye Biafra,
emie ego ọnụ na ebi Biafra. Ejere m youth service orientation na Meduguri. Anọrọ m Meduguri, Borno State for 3 weeks orientation. Mgbe ahụ Maazị Nnamdi Kanu apụtago na 2000, ọ pụtabere. Mana ndị amị ndị ugwu nọde. Ihe a na-akpọ anyị bụ ndị Igbo nọde bụ ụmụ Biafra. Ndị Masọb. So ijukwanụ na ịma nzi ya, anyị akpọ gị ya. Ọ dị ka m nwa kịta ịpụta onye si m Igbo onye ebe nsị a na-abụ m onye wawa, onye nwa achịbọchị. Nsị gị bikọs ntụgharị azụ ihe ị ga-akpọ mbụ nwa wawa. Maka ịmakwa na mbụ onye wawa. Agụ m azụ onye mbụ. So nwanne m, ihe Nnamdi Kanu na-ekwu, nwatakịrị a na-eti ihe, ị ga-eti ihe gwe ya ka o esi bee akwa. Mbanụ. Ịma ntị nwatakịrị ihe gwe ya ka o esi bee akwa. Na sọsọ ihe m na-ekwu, atụmatụ m nwere ike ịtụtalụ Nnamdi Kanu na ndị ichie ndị Igbo ndị ọzọ dị iche iche bụ ka abịakọta ọnụ. Ma other socio-cultural groups, oge adịrọzi mgbe a na-akpọ oke na-akwa na oke anyị na-akpa ka eji wee banyesi anyị n'ime. Oke a na-akpa ka esi banye anyị n'ime, tụsasị anyị. Onye Ikwere bịa ọsị gị na ya bụrụ onye Igbo, onye nke abịa ọsị gị na ya bụrụ onye Igbo, onye Ọnịcha abịakwa ọsị gị na ọ bụrụ onye Igbo, onye nke nwa. Nna ka m gwa gị, ogbenye enwe nwanne, onye emeriri enwere ikwu, onwere ibe. Akwa na inwe ego, inwe nwanne, inwe ụmụnna. Eziokwu. So n'Igbo emeriri anyị. Ebe emeriri anyị, ewee tụsasị anyị were asịrị. Abịa kpọkete ndị nke a, asị gị na onye nke a bụ onye nke a, etinye ọgba aghara. Ndị bịalụ bebe achị anyị, tinye anyị n'oru anyị nọ tata. Mgbe gboo, m na-ekwu ya ruo nwanne echi, mgbe gboo Igbo enwere ihe dịka oru. Ihe enwere bụ bọị onye je mụọ afịa, ọ mụsị eduo ya ụlọ na. But mgbe ha bịara, enwere ndị nkịtị gboo, enwere ndị nkịtị, ndị umengwụ, nwee ndị arụrụ ala, nwere n'obodo ọ na-adịrọ. Mana ndị a bụ ndị mma nsọ ana, mma omenala, abịa kpaa ha chamfa, kpaa ha oke. Eje were ndị nkịtị ahụ agwa gị sị gị fụrụ na o nwere ihe ekwetere na ịbụ na ịbụrụ mmadụ, na ewere gasị onye nara n'iyi, bịa na anyị ga-eme gị nke a, mee gị nke ọzọ. Enyekwana onye ahụ ego, ifu nọ na ntịtị, onye enweghị enyi pedigree. Mgbe ebunyere onye enweghị, onye nkịtị ego, bunye ya egbe, ọ bịa ore ụmụnne ya niile. Eziokwu. Ọ bịa olu ụmụnne ya niile. Ọ bụ ịnọkete nwa amadi onye nwere pedigree, onye nna ya otu a nọ, iche na ịgba ashawo, ndị na-agba ashawo ọ na ha kacha ha mma. Ndị na-agba ashawo ka m mma. Apụta ifu nwaanyị, ụmụ nwaanyị na-agba ashawo echobere, ịfụ ha efu na ha juru eju. Oshodi oke ha nwa, o juru eju, oshodi isere, o juru eju. Ifu ha na-amasị mma. Mụ na ha kwuru, mụ ga-adị ka nwa bọyị n'ebe ha nọ. Mana kedu ihe mere na m ebighị onye bụ ndụ? Ntọ na ana nna m tọrọ. Eziokwu. So n'Igbo, Nnamdi Kanu, mụnwa kwadoro ihe na-eme na Nigeria tata, na-eme m ifele. Paspọtụ m mere expire since January. Adịghị m ready renew ya. Because mba ofesi m na-eje, kedu ihe m na-eje ije chọọ? Nke onye asụ ya, be nna m dị m mma. Daalụ. Afọrọ m ihe m na-achọje na mba ofesi kịta na-abụrụ na nna m. Daalụ fam ịkọju. Anyị asị gị a ga-egbu gị, o nwere onye a ga-egbu. Ebe onye ọbụla nọ, onye ahụ anọsi ike. Eziokwu fam. Onye ahụ anọsi ike, anyị ga-egbumite nso. M na-akwụkwọ okwu a na-atụlite nwaanyị.
na-atụlite ụmụ nwaanyị na mpaghara niile dị iche iche. Mụnwa otu a m bụ ụfa m n'ọzara, mụnwa na-emekwa ekpele, na-etinye Igbo n'ekpele. Ebe ọ bụla akpọkwara m na-ekwukwa ofu ụbọchị ihe ọma ga-emela anyị. Ka anyị jikọta onwe anyị aka, anyị rapụ na onye a bụ onye Anambra, onye a bụ onye Enugu, onye a bụ onye Imo, onye a bụ onye Asaba, onye a bụ onye Ọnịcha, onye a bụ onye Ikwere, onye a bụ onye Ete, onye a bụ onye nke ọzọ. It will not help us. Onwekwa ebe odu anyị eje, because na onye Niger Delta ụdị ihe sọkwara ya mee, ndị ugwu na-akpọkwa ya Nyamiri. Mgbe m jere orientation a na-agwa gị, o nwere ụmụ Ikwere na-abụ mụ na ha merụ orientation na Meduguri a. Amarọ m na ha bụ ụmụ Ikwere, ofu na-aza Nnọka, ofu na-aza Eze. Ada anyị ncha niile na dat Meduguri ahụ, na kampụ ahụ, mgbe e bidoro wee were ụmụ nwaanyị anyị na-atụ mkpere, na ọ bụrụ dịta ka m bidoro wee nụba ọgụ a na-anọ na that orientation camp, NYSC orientation camp. Olue n'abalị, the camp commandant abịa kpọrọ ụmụ nwaanyị ọdịda anyanwụ, kpọjere ndị agha soja, ndị soja. Ihe a ka a na-eme. Mgbe m nụrụ detain, mgbe bịa kpọkuo ha, mkpọkuo ụmụ ọdịda anyanwụ niile nọ na that camp, nsị ha bịa, ego ole ka a na-enye unu? Asị na 3,000 naira. Nsị ha 3,000 ka a na-enye unu, akpọrọ unu akpọjere ndị ugwu a eji na unu chi ụtụtụ fue akpọnata unu. Asị nsị ha onye ejezine. Asị m na nsị ha na anụmanụ unu onye ejezine. Ebe ha na-akwụ unu 3,000, mụ nwa bụ mụ na Chimuso ga-akwụba unu 5,000. Mụ apụzina. Mbọsị nke o ruru tọn m na m amaghọ na ha nwee list. Ama m na enwe list ụmụ ọdịda anyanwụ a na-akpọpụcha. Mbọsị nke o ruru tọn m, ka kọmandant agwa m na o nwere ebe ya akpọ m jee n'abalị. Nsị ya ọsị m ọmụha na m anwego enwetego m ozi ka ha si ihe ahụ a na-akpọ ụmụ nwaanyị apụ n'abalị. Onu eru ebe 9 o'clock, ọsị m na m jee get ready, si ya no problem, na aga m get ready. Nnakpuo na room, anọ m na room m, ọ na-eweta aka 1 AM, nwoke ka na-eche m. Mgbe o zipụziri ndị amị nyana ya na ndị kụrụ ofu nyana ya na-arụ, ha bịa kpọta m. Nsị a na-agwa m ha, ma ihe bụ akịrị tapịa ahịa ya. They dealt with me, they punished me. What? The next day, ha kpọpụta ndị niile nọ na room anyị. Niile anyị down n'anya m. Nsị ha, ị nilecha m down ruo nwanne echi. Onweghị ebe m so na-eje. And onweghịzi ụmụ Igbo unu ga-akpọpụ, ụmụ nwaanyị Igbo unu ya akpọpụ ebe ọzọ. Ma ndị ọdịda anyanwụ, ma ndị ọwụwa anyanwụ, ụmụ nwaanyị anyị ahụ niile, ụmụ nwaanyị South niile. I told them nobody will leave the camp again. Ebe room anyị ọ dị ka flat, abịa kpọpụta nwaanyị gba ọtọ na bedroom, sifa mba na ọma mmezi. Nso ụmụ nwaanyị niile gba ọtọ ebe ọ bụ na fa chọrọ ịfụ ọtọ ụmụ nwaanyị, because na anyị ekwere ozu ka a na-akpọjeru, a na-akpọrọ ụmụ nwaanyị anyị kpọjeru ndị soja. Ada onye ọrụ ụtọ na nke onye ahụ bịa nye ego. So n'ihe m na-ekwu bụ na anyị ejikọta aka ọnụ. All those boys na-agwa gị Nnọka Ndaeze, amarọ m na fa bụrụ ndị Igbo. N'ọka anyị rutezi Port Harcourt, we all redeployed to Port Harcourt. Mfụzi ha na-akpọ ha ụmụ nwanne m ka ezi, asị m na ha bụrụkwa ndị Igbo, na ha wụ ndị Ikwere. That is even mgbe m wee mara na enwere ihe dịka Ikwere. Eche m na anyị ncha bụ ofu. Mana n'ugwu ebe ahụ niile, ihe a na-akpọ anyị ncha bụ ndị Nyamiri. Ụfam ọzala ịkọchigo mmadụ ntị. Ọ dịzị m ka anyị kọlụzie ihe a gabazie, ọ dịzị m ka onye akwụsị na-akwụsị. Nwanne m, Naijiria aghasago. Onye ọbụla ji edokwube ezinụlọ ya. Ọ ihe ọnụ.
eziokwu ka onye njikere ọbụla ji ejekoba ezinụlọ ka ya. njikere ga-ajụjụ ka njikere ga-ajụjụ fam maka na ị na-ekwu okwu ọ na-echeta m oriakụ odoziakụ ma ọ bụ ihe ọbụla a ga-akpụ ya Dora Akunyili. Ị na-ekwu okwu ọ na-adị m ka onye nna anụ ka ọ na-ekwu okwu ụmụ nwanyị Igbo anyị ji eme ọnụ. ka njikere ga-ajụjụ onwe ka esi wee debe gị n'ọkwa onwe ka esi wee chọọ idebe gị n'ọkwa ebe ị ga na-elekọta ihe anya dịka gọọmenti pozishọn ife dịka ọ bụgodu ma gọvanọ ka ife iche maka ya. Aga m eme bikos na ihe m pụtara bụ inyere Igbo aka. Ọkwa ọbụla edobere mbụ ọkwa dị mma, aga m eje were ya ka ndị ọzọ, ndị politishan ọzọ ka ha fụ ka esi arụ ọrụ. Otu Chidi Nnabuenyi arụchagokwanụ m ihe m bịara ụwa ịrụ na mmadụ atụkwana ụjọ egbue m ma nwụrụ. Onye gbukwenu m tata egbukwanụ mgbo na m azagokwana afa ma ama nwụrụ. Ọnwụnwụ m katịla aka. Eziokwu. So ọ bụrụ na ọkwa dị mma pụta, aga m eje ma weli ya wee gbalụ Igbo odibo. Eziokwu. Weli ya nekwata Igbo anya. Adị m ejezi ka m buru ego na ọka nrụba ụlọ ọ bụ ka nzụba ụmụ na ọkwa ọbụla enyere m tata bụ ka m wee mmetụ Igbo aka, wee nyelu ndị enwero nne na ndị enwero nna aka, ndị ihe na-atụrụ ọnụ anachikwuo batu ote ndị be anyị si wee bido. A na-atụkọ ọkọ ogbenye. Ịmakwa ihe bụ ogbenye? Ogbenye bụ ndị ogbe na-enye ogbenye na-enye dasị ndị enwero ka ọ rafa ndị ogbe, ndị obodo bụ ogbe. Abịazie ndị obodo atụkọ aka ya bụ ogbe enyere anya aha aka. Ọnya bụ ogbenye. Mana abịazi coin zia ya literally ọ dịzie ka ụbịam. Ọ enyemaka na-enyere ndị ụbịam. Ụfam ịma ihe anyị ga-eme, anyị ga-akpọghachite gị. So na ọ bụrụ na ọchịchị ọbụla ụfam ị na ihe na-ekwu, ọ dị ka anyị ga-akpọghachite gị azụ ị wee bịa kọwaa maka afụgo m na o nwere ihe a ga-atụpecha kọwaa ọfụma ịfọrọ dịka otu si ekwe maka ogbenye a. Nke a bụli ife ọzọ a ga-eme. Asọ anyị na-ayọ gị ị ga-akwadola anyị oge ọzọ. Ama m na oge gị ide enwekarị ohere, mana nwa oge ọzọ anyị kpọọ gị, anyị ga-agba mbọ chọpụta mgbe ọzọ ị ga-enwe ohere bịa kọwara anyị okwu ụfọdụ na ihe ha pụtara n'ala Igbo ka ndị mmadụ wee ghọta. Mana anyị ga-ekene gị, anyị na-ekene gị n'ebe pụrụ iche. Nwada Muna ka isi wee bịa wee zaa anyị oku anyị kpọọ gị. Mụa ji ohere a na-ekenekwa gị n'ebe pụrụ iche maka a na-ekwu ihe niile imego ndị mmadụ ama ghọta. Mụa ka esi asị benefit mụ elitago m elele n'ife ọma ị na-eme. Elitago m elele n'ife ọma ị na-eme. Ama m mgbe anyị bịa ịzọ ndọrọ ọchịchị ka isi wee kwado anyị ọfụma kwado m n'ebe pụrụ iche, ma ụgbọala anyị ji na-agbaghalị, ma ebe ụfọdụ anyị nọgacha gị nwanyere anyị ụgbọala n'efu anyị were na-agbaghalị ebe niile. Ịbụ onye ma ka esi eme nwanne ọfụma. Amakwa m mmadụ onye inyegola aka adị ebe niile ịpụta ịjụ ese gị. Ndị mmadụ ekwu imeelụfa ife ide eje ekwu ya ka ndị mmadụ malụ nọọ gị na mmadụ na-akpazi nkata ọ sị gị na ọkwa ụfa mmelụ m nka na ọkwa ụfa mmelụ m nka. Chineke na ga-agọzi gị. Biko anyị na-ekele gị etu si wee bịa wee nọnyela anyị wee kọpụtala anyị ife a na ịfụrụ na onye dịka gị amarọ dị m ihe Chukwu ji wee na-adụ m aka n'obi m ji ekpọta gị ma dịka onye na-azụ afịa. Otu anyị kpọtara gị wee gbaala anyị aka afịa
o gosi na channel a iji awele yes welele o channel a bụ iji awele so na mmechi akawa ka chanel gị ga-enwe na mmechi aga m achọ ka ikpele anyị ekpele gọla anyị ọfọ ka ife gaba so ọfọ ị ga-agọla anyị ị ga-agọla ụmụ Igbo niile ọfọ gọzie fa gọzikwala anyị chanel anyị ka ife wee na-adịla anyị mma wee na-aga n'iru. oke o m ga-ekpelu ka anyị si ekpe kpee kpọkọọ m Chukwu okike abịama kpọkọọ ndị enu kpọkọọ ndị anyị ana m akpọkọ okike abịama na-akpọkọ ndị egede na ndị ọkpụ ndị gboo ndị bili ezigbo ndụ ndị tọrọ ntọ na ala ọma ndị medorunu akwa nzu ka m ji wee bịa na asị na aka marụ nzu ada anwụ unyi asị m na anyị bụ ụmụ Igbo na aka amaghị anyị nzu na anyị ama mma natakwa unyi si na bụ enyi gị na your network your business na aka unu na ama mma natakwa unyi ụmụ Igbo na mba niile gbaa gburugburu anyị ama mma nata unyi na anyị ga-enwu ọcha n'ihe m na-ayọ ana m akpọku ndị gboo ndị tọrọ ntọ n'ala Igbo ndị bili ezigbo ndụ ndị mere ezigbo omume ka ha bịa nụrụ ọnụ anyị n'ụbọchị nke taa ka ha mere anyị ife ọma n'ihe anyị na-ayọ bụ ogologo ndụ na-arụ isi ike ihe akụ ihe enwe iru ọma n'aka nwoke n'aka nwaanyị arụ ike mbuli elu a sị m na ọ ga-adịrị nwoke na mma dịrị nwaanyị na mma si mmiri anwụna mmadụ anwụna si mmiri ata na ama azụ anwụna mana onye sikwa n'ọka ọfụ anyị onye si n'ọfụ anyị fụkwa anyị anya pịakwuo ya Igbo tụrụ n'ilu wee si na osisi fụrụ anyị na-ama ube na-atụ ube ajọ ikuku fopukwe ya bụ osisi si na ọ ga-adịrị Igbo na mma na Eke na ọ ga-adịrị Igbo na mma n'Orie ọ ga-adịrị Igbo na mma na Afọ ọ ga-adịrị Igbo na mma na Nkwọ abịa na ụbọchị na-anọdụ n'Igbo ife ọma ga na-eso anyị ọpụpụ anyị na mbata anyị ga-abụ ngọzi nke onye chọbara bụ nke ọma ọ ya achọta nna bụ enyi n'obodo Canada nke ị nọ asị m na okike ga-enye gị ihe ọma ife ga-enye gị ihe ọma Eke ga-eketere gị ihe ọma Orie ga-eji mmiri ọma udo n'ezinụlọ gị na ihe akụ ihe enwe gị n'isi gị n'isi ụmụ gị ị na-afọ ana ị na-azụ ụkwụ na ya ga-agọzi gị ọpụpụ gị na mbata gị ngọzi si na Nkwụ ikuku ọma ka ị ga na-enweta Igbo niile ma anọ n'ụlọ ma anọ na mba ka m na-ewe na-etinye n'aka okike abịama si na ihe ọma ga-emere anyị anyị amanwụ n'ike anyị ga-amụ ụmụ nwoke anyị ga-amụ ọmụmụ nwoke mụọ ọmụmụ nwaanyị ihe niile mebiri emebi ka anyị na-akpọpụ ndị ichie na ndị egede na ndị ọkpụ ka ha bịa dozie ka ha jee ka ha na Chukwu okike abịama na akwanụ ndị mmụọ ozi Chukwu okike abịama ji arụ ọrụ ka ha gọziela anyị ala Igbo ka ha mepee anyị anya ka anyị wee ghọta na anyị kpafere akpafu ka ha kpọchite anyị azụ ka anyị nachite azụ ka ha wee doziere anyị ala Igbo ka o wee dịara anyị na mma si na ihe ọma ga-emere anyị izu Eke izu Orie izu Afọ izu Nkwọ ihe ọma ka anyị ga-enweta ruo mgbe ebighị ebi site n'afa Chukwu okike abịama na ndị mmiri na ndị ala na ndị egede na ndị ọkụ ise daalụ ụfam ọzala sọsọ gị bụ ụfam ọzala nwere ofu maọbụ ịbụọ maọbụ ịtọ ụfam ọzala kpọmkwem ụfọm adịka akụrụ na-asụ n'anya n'ụdọ ọ bụ eziokwu daalụ rinne ma ohere a wee na-ekelekwe nne anyị Nneọra ọmụ anyị ọma akwa oke nwaanyị ka ọ bụ asị m na oge na-adịrị anya na aga m agba mbọ ka nje fụ ya ka nnalụ ngọzi nọọ nwaanyị Igbo ji wee bilo
ọrụ model onye bụ ụmụazị dị ka anyị na-ekenite na-emenyere anya obi a na-adị anyị mma nke a bụ ihe na-asị na Chukwu okike ga-anọnyeli ya. nke a ihe mere eme ka ihe mere eme ọ ga-amasị ya rinne ka gịnị afọ maka ama m na unu na-abụ ọ dịka unu esi ofu ebe wee pụta biko daalụ rinne o nwanne m nwaanyị Chukwu ga-agọzi gị o daalụ rinne ka ọ dozie unu ekene m unu si unu daalụ ngwa daalụ o bye bye ewo unu ahụgoni ya kịta onye anyị kpọbata n'ụbọchị nke taa bụ ada anyị nwanyị ụfam ọzala bụ Mụnachimso onye unu maara ọfụma ma ọ bụ onye unu tosiri ịma ọfụma. Obi aṅụrị dịrị anyị nnọọ ebe dị ukwuu. Ọ ga-amasịkwa mma ọ bụrụ na onye ọbụla nwee ike iwere onyonyo a nke anyị ji wee gbasa ozi a. Ọ bụrụ na ị ga-ezigara ya onye ọbụla bụ onye Igbo ịma n'ebe ọbụla ha nọ, zigalụ ha ya ka ha wee nwee ike inyere aka gbasa ozi anyị na-agbasa, maka ihe a na-emekwanụ bụ ọlụ ka a na-alụ. Onye ọbụla kwesịrị itinye aka na-alụ ọlụ abụrụ ọlụ a ga-arapụrụ ofu onye. Ya bụ gbaa mbọ fụ na iwelụ ihe nkili a zisaa ka mmadụ niile wee malụ ihe a na-eme. Enugo, biko oge ọzọ anyị ga-akpọtakwa onye bụ onye anyị ma na ife ọ ga-ekwu ga-amasị ụmụ Igbo, onye anyị ma na ife ọ ga-ekwu ga-enyere aka ka ụmụ Igbo wee nwee ike ịdị na-adịwanyega mma karịa otu fadị na ndị Igbo bụkwa na oke mba. Ndị Igbo bụ oke mba. Ndị Igbo bụ ndị maara ife, mana ọnọdụ anyị nọ n'ime ya kịta na-emezi ọ dịka ọ na anyị amara ihe anyị na-eme, mana anyị nwe olileanya na a na-eme ụdịrị ife a na-emesi ya ike. Ọtụtụ ndị anyị na-akpọbatakwa ọtụtụ ndị ọzọ ha bịa na-agwa anyị okwu n'oge na-adịrị anya. Anyị ga-enwe ike ime ife anyị bụ n'uche ime, ya bụ ịgbasa ozi gbasatalụ omenala Igbo na ihe niile gbasara Igbo. Biko ọ ga-amasịkwa anyị ma onye ọbụla na-ege anyị ntị, o nwee nkwado ọbụla ịchọ ịkwado anyị dịka izi anyị ozi ma idetara anyị akwụkwọ ma ọ bụ ịgwa anyị ihe ọbụla ọ dị gị ka anyị ekwesị ịma gbasalụ ịgbasa ozi n'ebe ndị Igbo nọ. Onwee ma ọ bụ ihe nkiri vidiyo ma ọ bụ ihe onyonyo foto, ihe ọbụla ịma gbasara ndị Igbo ọ dị gị ka anyị kwesịrị ịma, ma ọ bụ nta akụkọ ma ọ bụ ozi ma ọ bụ akụkọ mgbe ochie, biko zitere anyị ya na WhatsApp. Nọmba ị ga-eji zitere anyị ya na WhatsApp bụ +1 647 989 2837. Izitela anyị ozi, anyị ga-emekwa ka ndị ọzọ fụkwa ozi ahụ izitere anyị. Ọ bụrụ na egwu ndị bụ unu ka ị chọrọ izitere anyị ya, anyị ga-eme ka ndị ọzọ fụkwa ozi ahụ. Ọ bụrụ na omenala, ọ bụrụ na ihe gbasatalụ ịnụ nwaanyị, ihe gbasara ịkwụ ozi, ihe ọbụla gbasara omenala Igbo ma ọ bụ onye Igbo ịchọ ka anyị kpọbata ka anyị na ya kparịkọta nkata, biko zitere anyị ihe gbasara onye ahụ ka anyị wee nwekwa ike ime ka ndị ọzọ malụ maka onye ahụ. Biko anyị na-ekene gị otu isi wee nọnyere anyị n'ụbọchị nke taa. Gbakwa mbọ fụ na
na itinyere anyị aka n'ebe a na-akpọ subscribe. Ọ ga-abụ oge ọzọ anyị ga-ewetakwa ihe na channel na Igbo channel ka abịa zitere gị ozi banyere ihe ahụ anyị na-achọ ime. O nwere ebe esere mgbịrịgba, ị ga-ejisikwa ike binye aka n'ebe esere mgbịrịgba. O nwekwa ebe a na-egosi na ihe anyị na-eme dị mma, a na-akpọ thumbs up. Jekwa n'ebe ahụ binyekwa aka na ya, ma dekwara anyị ihe n'ebe a na-ede banyere ihe a na-eme. Ọ bụrụ na Igbo ekweghị gị ide, ị nwere ike ịsụ n'asụsụ Bekee, onwe ihe o mere. Anyị niile ga-eji nwayọọ nwayọọ na-eme ya. Emesịa, anyị ga-amata ka esi ede ma na-asụkwa n'Igbo. Ngwa ka o mesịanụ. Daalụnụ. Ọ ga-adịzi oge ọzọ anyị bịara ebe a iwetara unu ihe gbasatara omenala Igbo. Ka ọ dịzianụ. Ngwanụ ka emesịa. Ogige mgbasa ozi n'ụwa niile, ihe jiri mara anyị erika. Ọ bụ maka ihe niile gbasara asụsụ Igbo na ịkwalite ọdịbendị ndị Igbo niile. Ihe ngosi dị iche iche eji mara ndị Igbo, ka ha si agụ akwụkwọ, ka ha si alụ ọlụ, ka ha si anụ nwanyị, ka ha si esi nri. Kedu etu ndị Igbo siri wee bido? Ebee ka ndị Igbo si? Ha ncha dị n'ime ya. Igbo Channel apụtago, anyị abịaghị ime unu obi ụtọ. Omenala Igbo sokwezi ya ka ọ bụ ndọrọ ndọrọ ọchịchị, ka ha si alụ ọlụ, ka ha si eyi uwe, ka ha si emu nwa, ka ha si alụ ụlọ, ka ha si agba egwu. Njirimara ndị Igbo niile ha ncha dị n'ime onyonyo Igbo Channel. Igbo Channel, ọ bụ ya ka a na-ekwuzi, ọ bụ ya ka a na-agọzi, ọ bụ ya ka a na-ekilizi. Kilibe, kilibe, sembe, sembe, kilibe, kilibe, sembe, sembe, kilibe, kilibe, kilibe. Ọ na-enye anwụli o. Igbo Channel, ọ bụkwazi nke gbara mgbọrọgwụ na YouTube. Igbo Channel ozulu mba ọnụ. Nke a bụ nke anyị. Ihe gbasara etu Igbo siri wee bido, ma ịwa ji, ma egwu ndị Igbo, egwu omenala dị iche iche eji mara ndị Igbo, anyị ga na-egosikwa gị ya n'onyonyo.